Igbo mulo nzem ọzọ asị m nke onye chi ya mee gịnị ya zelu. Onwe one of our brother ji gosi unu Edobusi. Since on outside country, that first time money and abona. And the first call on Apom since that time, also no Obia Crown Hospital. On a Crown Hospital yesterday, Obia outreach. So just ama Fusama widows, man the name or Alpha. Donate one who donate. Welcome to see no one small girl off for no Crown Hospital yesterday. On that be 11. Yes, yesterday be 11th of October. Nah, not support to go no way. Can you know the girl? That the girl ever. Guess my friend. Amuche. Amuche be a small girl of 18-20 years. A mere operation I near. Operation appendix. Just called to Charlie from 1 month. The partners now my family. Opposition one lily on Abia afọ iwo tudi ya ndeko doctor ya wota ye bna control mmadụ ifo na eli on Abia afọ so that for sabasi asa ebuteze ya no na ebe ka no si we mee ya major operation o ya melede ji we kpọ sim no ka bia ka ma mo mu ye loze wusu family ye memulia maka no the guy post do be charity video based on ko obodo sede mana nke a dị emergency ekwu ndụ and then they undergoes go differ according to our mother. According to the ever 6. Okay, you want me for 7. You want me for 6. 5 arm so you want to be able you could I saw one young major operation. So amalom ka onye me major operation for 2 weeks so go below and dey maka obodo anyị sede ịkwụrụ ụgwọ ama mgbago ọgwụ iwetere ego ama nye gị ọgwụ ọ bụ profit ndị doctor pa na-egokwa n'ọgwụ anyị ego so na amoda mami kakwa nkunno ai dị mma biko ime ike ịkọwalụ ụlọ Zeus family ka gịnị ihe si jekwa na ihe a bụ nwa nwaanyị eme ya appendix operational appendix ma n'ime process a mara nnọọ ka anyị bịara ebe a ka nchọpụta ọ bụrụ na akọtụ ya mgbori afịa ọ na-erizi ife ọ na-abịa n'ime afọ ahụ na-aza aza ihe ọbụla o ri ọgbọ ya ọnwụọ mmiri ọgbọ ewekpọrọ ya bịaba crown sị ka anyị mee scan ọ process a ka akọwa na afịa ma blood ọṅụ na ọnya dọ ya n'ime afọ ana afọ ahụ na-elele na ya eme ya surgery ozugbo ewee baa tieta wee mee ya major operation wee kwụsịsị ajọ ọbara ma ọbara niile ahụ ọṅụkọba adọ ya n'ime afọ ana nwa Chineke ama m ihe m na-eji kene Chineke maka Chineke alụsighị ihe ọ ya alụ n'isi nwa maka n'ime operation ahụ ha dị mmadụ 6 sọsọ ya bụ fọnye pụta n'ime ICU ahụ mana since ahụ ada enyezi ọbụdụ uto ego akpọrọ anyị erike 2,288,500 ine ya n'aka ma ihe afọ akwụkwọ ọgwụ edesi ya egota o nwebero nke ngota duto na onwero ego njisinsi ahụ so ana m ayọ unu nwe enyemaka unu ga-enyere m unu nyere m biko unu mgbata m ọsọ enyemaka biko ayọ ka mma na ayọ ya Zeus family onye ọbụla ọ na-ara na kọbọ bụ ego ka anyị zọpụta Amuche ọ ya ka anyị na-ayọ na ebe erufapụta 2,880,500 mana mụnwa ma enyefa 100,000 naira anwee sọpọtụ ọ bụrụ ọgwụ nke tata ka e were gotebe wee nyebe anyị ụbọchị inugo thank God ga-enweta onwe n'aha Jizọs na wuli get better mọmi ngwa nene ya ka nyemaka ka mbele transfer so biko onye ọbụla onye ra ede na onwe ya agbọpụgo ọbala is a great philanthropist ọ bata jebe outreach ọgwa adị na ọyị a ka o sitezi n'ụlọ ọgwụ wee kpọọ m sị m ka amalụ ka ya esi biko yere ka anyị arịa aka Amuche aka so is can only get better.